eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Anyị ekwuru n'abata biko ọ bụrụ na ị ga-akpọ nwere onye ga-akpọ n'ekwentị onye na-ekwentị site na ụlọ na mgbe ahụ anyị ji enweta unu ọtụtụ ihe dị iche iche. Tata ihe anyị nwere ikwu bụ ihe gbasara ezinụlọ, kama na ezinụlọ nke a bụ ezinụlọ a ka na-akwado ikugbe ikugbe wee bụrụ na e nwere ịtụ mmiri si karịa na garị wee na-enye nsogbu. Onye a nwee sị biko ka anyị tinye ọnụ Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. otu nwata nwokorobịa na nwa agbọghọbịa na-adị na mma adịgide na mma wee duruo na nke ịnụ anụ ngwa na aga m aga na be unu. Obi tọọ nwata nke nwaanyị tọọ ya gwa ndị be unu eruo ndị nne na nna ya mara na nke nwoke mara ebumnobi ya mara ihe niile, mana anyị ga-abịa nata ike okwu afọ. Mbọsị ahụ a bịara ka a kpọọ okwu afọ erute nwoke si n'ọnụnọ nka ọbanye ọnụnọ nka osite n'ebe nka ọbanye ebe nka a na-asị gịnị mere ọkpọ ekwentị emechasị ha bịa Godwin ihe mere gị na ndị be unu ga-abịagodo na unu ga-abịa na emechaa abịazi unu mbọsị unu ga-abịa unu ebidozie ya bụ mmemme ṅụọ mmanya ha ji bịa maka n'eziokwu ọ bụghị ịkụ aka n'ụzọ ka ha bịara n'ụdị ka a matagodo ụzọ ngwa emepụ ngwa ke mbọsị anyị ga-abịazi asị ha ọnwa asị ha izu a asị ha n'ọnwa na-abịa wee si n'ezi imi na gịnị bụ nsogbu? Gịnị mere nwata abịara ịnụ nwata dibịa ga-eji tọgbọrọ etu ahụ? Gịnị mere nwaanyị abịara ịnụ nwe na-ekpe ekpere ka mgbe ga-abịa n'ọnwe ga-eji bụrụ na o rutezie ma ọ ga-achọ ọchị ebido na-ebe akwa? Ọ bụrụ sụsọ nwoke na nwunye maara ihe butere ya o wee bụrụ gịnị butere ya na nwoke emeghị ihe n'isi nwunye nke ya. Nọọ etu ọ na-abụ na emere oyi mee oyi mee oyi esi etu ahụ n'ụwa. Ọ bụrụ na a tụrụ n'ime nke mbụ tụọ ime nke abụọ tụọ ime nke ịtọ, ya bụ na ama mme ihe n'isi nwa gị maka na emeghị ihe n'isi nwunye gị. Etu a ka omenala nke ndị ha siri kwuo. Anyị wee wepụta ya tata ka ọtụtụ n'ime unu wee si na ya wee mụta ihe biko ọ bụ ụsụsọ nwa ga-atinye ọnụ maka na m mara na-abịa n'ime obi na o nwere ndị karaka ịhụ na ha so ụwa ka mbido n'ebe nọ ịnụ ọha na eze. Igbo bụ Igbo ekene m unu ndị ọma ji eme ọnụ, ndị hụrụ m n'anya na ndị hụrụ n'anya. Aka m bụkwa onye mbụ Uwe Ezuoke Comrade Stephen Alajamba. Unu ahụla okwu na-apụta m gị bụ nwoke na-eme I love you. Ọ bụrụkwa na ị lọvụ nwaanyị gekwa ntị o wee baa na ya anụ ka m ahụ mee ihe ọbụla ị nwere ike imenwu n'isi nwunye gị ahụ maka ọsụ ọgha dị na nsị. Maka ọ bụ na ime ihe mmadụ adịghị abụ okorobịa kwa ahụ o nwere mgbe ọ ya bụ iruo ị gaghị enwezi ego iji eme n'isi nwunye gị ahụ ụnụ agasara ka agwọ loro ihe. O nwezie nke nwaanyị mụtara na onwe gị nwoke bịa ịlụ ya ị ga-erivise baakị jekwaje mee ihe n'isi nwunye gị maka ọ sụọ ọgha. Ọnya ka o ji abụ onye lụọ nwaanyị ma o meghị ihe n'isi ya. Ọ bụrụgodị na nwaanyị mụrụ gị 12 echi gị na ya nwee mkpọtụ ọchịrị ụmụaka ahụ laa, ụmụaka ahụ abụ nwa gị maka ịkwụghị ụgwọ isi nwaanyị iduru n'anụ. Enyi ka unu mere ihe a bụ ihe mgbatara na enyi ha ezi ime ha ego nwaanyị gekwa ntị ebukwa ha ọgọ ebubeghị ọgọ ndị a n'omenala Igbo ka otu siri mata ka nsiri gwa ụnụ ndị emekwana. Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ụgbọ ndị Igbo biko ọwa abụọ Igbo ndị ọma aka mbụ nwanne unu nwoke Ọzọdim Ugebe Naija Ogbuoja ndị Igbo Ambassador Chief Obiora Amaechi. N'okwu anyị kpọ n'ọnụ ụmụ nwoke ibe m ya echeta na onye na-eme enyi megide enyi ụmụ pụtaba imeghe ego n'isi nwaanyị na-emete nwa n'enyi
ife metere na enyi na-eso enyi ana maka na nna m gwara na ọkụkọ agwatara n'ọgwụ na-eso ọgwụ ana. Ọkụkọ ọwụ na agwọtara n'ọgwụ ka ọ na-ana. Ọ bụrụ na nwata nwaanyị dị gị mma enyi ya dị gị mma ọlụlụ, otu a ka ọ dị. ihe eji eme enyi galara ọnụ karịa ihe eji anụ nwaanyị. Ihe eji anụ nwaanyị bere nnukwu ego, ọ ihe eji eme enyi bụ ihe tiri ego. Maka ihe eji eme enyi bụ mmadụ ịnụ nwaanyị haya purchase anaghị agbazu ego ya agbazu, mana ije mee ego n'isi nwaanyị nụrụ ya dobe n'ụlọ o bere ego ọ dị ọnụ ana. Jee mee ego n'isi nwaanyị iji ha ego ịgba nkwụ megodo ego ibu mmanya ka chere. Ime ego anaghị atụpịarị ya akwa kpọrọ nwaanyị naba. Ya bụ ime ego bụ nke kachasị mkpa. Ije buo mmanya nwaanyị gbaa akwụkwọ mee mbata kpọbata ọgọ bọsị gị na nwaanyị sere okwu ihe ya gụrụ onwe ego anyị mere. Isi ịtụ jiri ya ka onye nchicha kepụta ndụkwa gị ya n'aka iwere naba. Onwe ejikwa ihe jikọrọ ụnụ. Ya bụ ihe ya agba mbọ merụ ego isi nwaanyị. Kpọmkwem. Ụfọdụ ndị obodo na-agba ya akịrịka, ga-akpa akịrịka. Maka gịnị? Dịka Uwezuoke kwuru, ọwụ na nwaanyị nọ ebe gị mụọ nwa mụchaghị mere ego n'isi ya, mmadụ ama m bịakwabeghị m ego isi nwaanyị na nwa ụlọ mụtara. Onwe onye chọrọ ịnụ nwata nwaanyị na-akpọ nwa gị maka ọ bụrụ nwa gị, ị na-akpụ ya nwa gị, gị tụbara nne ya ime ma ọ bụghị gị nwe nwa. A ga-akpọrọ nwata nwaanyị ahụ gaa be nna nne ya, ya bụ onye a gị na ya bi dịka nwunye ha, gaa be ha gaa mee ego n'isi ya. Ọ bụkwa gị ka a na-emere ego, ọ bụ gị ka a na-abịa nụrụ nwaanyị n'aka, ọ bụghị nwa gị ka a na-anụ. Nna nwunye gị. Ọ nna nwunye gị, ya bụ nna nna ya, nna nwa. Onye nwe nwa bụ nna ya, onye ahụ gị na ya bụ maka ọnwụ nwunye gị, kpọọ ya na nwunye ọ dịka o mere ego. Nna nwaanyị gị na ya bụ n'ụlọ ndị be ha ka a ga-aga mere ego nwaanyị. Ọnwa ada ha na-apụ, ọ bụ ọnwa ada bụ ụlọ. Ọ bụrụkwa na ịma ha ụcha ntị maka ụmụ okorobịa ọkachasị ndị Anambra, ndị Enugu eruo Lagos bụ nwata nwaanyị si Imo, ụmụ nwaanyị Imo na-ama ajọ mma Nwee shape. Inefu anya n'ukwu ọ dịka ngwugwu agidi, Bụrụ chingom. inefu anya n'obe ọ dịka ụgbọ epepe. Adazi enu na adazi. Ịgbara ya gbaruo ụlọ mmụọ emewe obìnrin wọn mọ gbẹmọ Ijezie na adazi ana. Ijezie na adazi ana ya. mmụọ emewe. Ire ngwa ahịa gị chekọ ya ego. Inezi anya ifu na ejeru ọ na ndaba anyị na-emekarị ya ndị Anambra na Enugu eruo nwatakịrị si Imo ma ọ bụ Abịa ịma anaghị enwe obi ịdakadaga. Onwe onye si ga-eje n'Enugu, Aba, Owerri, Abakaliki, Nnewi, Ngwo jenụ nwaanyị ebe hụrụ nụta jekwe mee ego. Ghọtakwa nọ n'ọnwụ na ime ego n'isi nwaanyị gị na ya bụ n'ụlọ ọ nọ ibe gị nwa. Ihe anụ ya n'ozu. Ugboro na-abụ. Ihe anụkwa ya n'ozu. Times 2. Ịgbazikwa aka kpamkpam ugboro ko na-ekwu. Maka nna gwara na tren si Enugu binie, si ugwu Hausa binie na-anata ana Igbo. Ọ na-agụ agajem Port Harcourt, agajem Ngwo, agajem Port Harcourt, agajem Ngwo. O jeheta ọ na-ebe mkpụkpọ na a na-eto maka nwaanyị ka na-ekwu ya. Ọ na-ebe ma ọ na ọ na-ehe ede ụtọ nkọ, osi tobi ọ na-eje tobi na-eje ụtọ nkọ, ọ na-aba ụtọ nketeka tobi ajọka, ụtọ nketeka tobi ajọka. Ọ gafechaa tobi ọ daba ịkpatara ịgba ụna ịkpatara ịkpata ụna. O jeheta na-abatara Port Harcourt onye na-akpa ọ na-ada ịgba aka kpamkpam, ịgba aka kpamkpam, ịgba aka kpamkpam. Tren na-ekwu. Ọ bụrụ na iji emecha bụrụ ndị tren jụrụ ịgba aka kpamkpam, gị na nwaanyị bụrụ eme na ego. Mana ịchọọ iso na ndị a na-aba abatara Enugu na-ada Enugu Ngwo nọ Enugu Ngwo nọ ndị a na-asị m na ọ bụ ndị jijuru aka. Akụ dabara nweta arụ nshị kadịroko ndị na-ibe oje. Ọ bụrụ na ị chọrọ ka a na-asị ha nnọọ anọ abatabeghị, jekwe mee ego n'isi nwaanyị. Nwaanyị nọ ibe gị nwa Chigize ọgọ ya bụrụ ụmụnne anyị ndị ọgọ m ka nwa ha nwaanyị nọ be gị nwụọ gị na ya ebirigo dịka di na nwunye. Anaghị akpọga ọgọ, a na-akpọga ine. Mmadụ na-aza aha otutu, a na-etugo ọgọ dịka aha otutu ị chọrọ ka ị zaba ọgọ. Ọ bụghị ebe ọgọ aha bụ otutu gị, ebe onye gbara nkịta bịa ka ọ na-aza, a na-etu gị ya ọgọ. Ochi a chọrọ nwa ha nwaanyị ahụ ya
ahịa ọfa bụ ọnụ enu na otu esi ahịa ọkụkọ ọnụ ahịa ọgụ ọnụ ka ahịa gbụpụ gị ọnụ otu esi agbụpụ ọkụkọ ikwere na ọ na-eme gị nwere onye kwere ife ọbụla i mere nwaanyị na-ahụ nke ịnụrụ mee ego ya onye ka ị mere ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ụnụ hapụrụ okwu na ha ya bụ onye ebere m na-emere bụ ya bụ nwatakịrị nke nwoke gara dakpuo maka na ọ maha mgbe onye ọ chọrọ ịnụ nwa ga-enweta ego ọ ga-eji gakwuru ndị ọgọ nke ga mee ihe Ugwumba bụ ekwentị ihe ọ ga-emezi ọ bụzi ya weta ego ka ọ ga-ega mee ihe ka ọ bụ ya gawa dịka etu isi kwuo ọ nakwa eri isi na-abụ o nwekwara ike ije were ego nye oge nwoke so oge ya jee mee oge nwoke jee mechaa ego ndị be nke nwaanyị agwa ya na ha anaghị eke nwa nwaanyị na nwa anaghị eke nwaanyị na ụmụ o nwekwara ndị na-ekwu ya nwa obodo anaghị ewe nwa ndị anaghị ewe nwa ebe ime ego n'isi nna ha mgbe i jiri igbokọrọ mana ndị na-ewe nwa ego etu ego ọgọ ịkpọ ihe ụmụnne ha e nwekwara ike onye a were ego je nye nwoke a o jee mechaa n'isi nwunye ya asị ya kpọ n'oso ụmụ eso na ndị ekere nwatakịrị aka ekwe ejebe nna nke nwaanyị ya be onye ọ na-akpọ ọgọ be ndị nwunye ya onwe ihe agba ya nkịtị nwoke a napụta ife na ọ bịara m ego ndị be nne nwata nwaanyị ezi ozi sizie ya ọ bụrụ na ọ na-achọ ịnụ nwaanyị ya bịa ọ bụrụ na ọ naghị achọ ịnụ nwaanyị kaba marakwa ime isi ike na ime agbaghị nkịtị ajerecha osibe ahụ nta gbagha asaa nwere ike nwaanyị akacha akpụkpụ ọgụ ọnwa ọgbọkwa bụ akịdịdị ọkwụrụ ndị ka o ji ekwu okwu ọkpọkpọ nkụ evuru dawa mgbe ahụ ịghọta na mmiri ọkụ na-egbu mbe ifere ya akwa nwaanyị ahụ ịkwa ozu ara ọkwa na-etu ya bụ ọma osodi eme ụtọ m n'ozu a na ọ na-asị gị tee ya pawuda ite asị gị mịa ya ọnụ ịmị ya ị bịara ịnụ ya bọchị ahụ ya na ozu anụ abalị na-abụ ịtọ ịbịa ọnụnụ ka ị bịara ịnụ ụnụ ya nakpụ na ru ndị nọrọ maka nwaanyị ka ị bịara anụ ọhụ nwaanyị nụrụ ihe eku ya nakpụ ndị nna gị na-eku ozu nakpụ dịka nzikọ na-eri isi na-abụ ọlụhụ ibe i chere mgbe ụfọdụ bụ ife a jụrụ n'ogo ka a na-aṅụ n'iyi nwatakịrị a na-ekwu maka ya ma ọtụtụ ndị dị etu ahụ jee ju ma eze bịa ma ebe nne nwata nwaanyị si ka ị mara ebe ị na-eje eme ego ị ghara ime ugboro na-abụ ekene m ụnụ ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ihe dị n'ụmụ nwaanyị esikakwanụ n'omenala Igbo ọ kwara ya ka anyị ji na-akụwa ụmụ ka ndị na-agbabeghị ogo ido ha anya a na-ekwu okwu nke onye na-emeghị ihe n'isi nwunye ya abịa okwu nwe nke a bụ mbụ a na-ekwukwa okwu nke onye na-emeghị ihe n'isi nwunye ya o wee ruo na nwaanyị nwụnahụrụ ya nsogbu gbara ịbụọ ọzọzi bụ na a na-ekwu okwu nke na nwaanyị nwụchaa ugbu a amaghị m ka m ga-asị na ihe eji akwa nwaanyị karịrị ihe eji akwa nwoke ihe dị na ebe ụmụ nwaanyị nọ maka ịga ebe ọbụla achọ ịkpọ nwaanyị ihe a ga-emegoro bụ ebute nke a na-ebugharị eburugodi ya gaa na be nna ya ya gosi ya ha omenekwe ya emepe ya ọ bụrụ ndị dị agha biko nwampọdụ ya so oge mgbe ị ga-abata Igbo ndị na-asụ nnọọ ndị na-eme omenala emetie mma bụchakwa anụ ntị maka na n'ime obi ka anyị na-agwa ụnụ ka o si dị anụ ọwụ na-ewe kpaa n'ọwụ ya mgbọrọgwụ nwaanyị ka mgbọrọgwụ osisi maka osisi agbaka mgbọrọgwụ onweghị ọjị ya eto na mbara na nka gbara gbafe obere ma nkiri n'oke mana mgbọrọgwụ nwaanyị nwere ike isi ebe a gbogo ugwu Hausa nke eziokwu ebe a jaa na Yoruba ndị mmadụ ekotere gị oneva si eme ọkpa anaghị nso ịmara gị so omenala dị n'iche n'iche ịbịa n'obodo dị iche iche enwe ndị ya bụ gị na nwaanyị biri onye ka o ji adị mma ụnụ fụgodo na siti na taụn jụrụ na eseruwe n'ụlọ ihe ogodo kaba ahụ mee ego dịka nwanne m nwoke si ị nwere godo enwere ama na ụgwọ ijizi bụ ụgwọ ma nkwụ ụmụnna na ife ndị ọzọ ma ọ dị seremoni ya na ya so ọkwa ha ọdụ ụmụnna nakwa agụbụ ya mgbe o ji na-eruo ma anyị rie onye bụ na ada alụcha nwaanyị onye ka ọ dị ya ịbịa na nwaanyị nwụọ ihe dị na nwaanyị hiri nne ihe nnekwu aba ya nwaanyị nyere anyị ije kpọrọ mana ọka o wee dị mma dịka onye nechọsi debie ọ bụrụ na nwaanyị nwụọ a na-akwakwana nwaanyị ụzọ ebe na
ihe afọ na ndị be nwaanyị soro ha ruo ebe di ya a na-elicha ya na-ekpochichi ya aja na ka ekene ndị be di ụna jebido kwabịa bebe ọzọba ya akwachasị ma ọbọzọba na ndị be di ya kwekọrịtara ọ bụrụ na ebe tere aka bọchị ahụ eliri ya akwakọdoro ha ozu ba na-adị rubekwara ya ojobe ha ma na-eti egwu na-esi ndị na-anabata ndị mmadụ na-anara egwu mana ọ bụrụ nwoke ofu ebe nke buru ya bịa mee gbaa ụkwụ na mbara be ya were gaa bụ ka ndị si metebe ọ bụrụ na ebe tere aka a na-akpa ndị be nke nwaanyị abịa n'oge eburu ya jee ebe di ya ọ bụkwanụ na ebe dị nso ma ọ bụ ofu ngwu asị ka ọ gbaa ọkpa befe ma adabebe o ma anụ anụ ma ụmụnna ma ihe niile n'oge ụwara ọ na-abụ mgbe ha ji enyocha ọ bụkwara nwanne ha nwaanyị zukwere oke o nwere ka esi bechara ya n'akụkụ ahụ ma ọ debe ụmụ ife ụfọdụ na-eburu obi ma asị gị na di ya ewere ya mezuo ibe ka o were chụta ego agba ọkpa ahụ ba afụ nọọ ya soro mara kwetekwuo na ọ nwụọ wee sorozie jebe ibe dị na nwaanyị hiri nne ọ bụrụ nọ nke nọ nọ na-erisi uru gị na ya eburu na-epotori ụwa o wee nwụnahụ gị mee ego ya ọgwụkwọ nwanne nwaanyị ka ị kpọgburu na maka ọ bụrụ na isi na ị ga-eji je mee ego ya ọjụ onwe nwaanyị nnọrọ eji mee ego ya ọjụ nọ n'ebe ha amụsị ụmụ ọ bụrụ nwanne nwaanyị ọ nwụrụ ọnwụ ha ọnwụkwa anyị bịa ma ha kọwara anyị ka o si gbado ma ha nụọ ya ma ha mezuo ibe niile ya ibe dị na nwaanyị nsetọkọ ka nkụ na ya ịfụ nke ya bụ iruo dịka okwu anyị kpụ n'ọnụ bụ nwata nwoke ịfụnanya nke nwaanyị gbabagoro isi maka o ya anọ kịta mere o ji detara ya akwụkwọ n'ime obi ya o ya anọzi na-atụ ahịrị ka ọ mara ka ya esi mee kedu ebe omenala nyere ya aka ọ bụrụ na ọ gbatara onwe ya anya o buru ụzọ o jebe ikwu nne onye ọ chọrọ ịnụ jụọ ha ka ha si eme ọ gwanụ asụ na from Adamu enwe ga ụba from ị ga-enweta nga bete ka esi edebe nkwụ bete ka esi edebe nkwụ o nweghị ka ọdụ nwunye ya aha ajụwa ma ha na ebe nne ya si ọ bụghị ruo ọkpakọ ndị mmadụ jebi ya nke oyibo kpọrọ ọfịsal o jebeghị akpọkọ ndị mmadụ ọ chọọ ọsọ ya na nwunye ya ebe m na-aga bụ ya onye ga-aga gosi ha ụzọ abụghị nne nke mụrụ nke nwaanyị onye aka mbe anyị abaghịbeghị n'ibe anụmanụ ese ka m si ọgba azụ jee mata etu omenala be ndị ahụ si dobe ya maka o nwere ndị ya bụ ogodo na ego ya mara ụba o were ego ka o jezie ọgọ ya nwoke ngwa jee mee nke ọgọ nwaanyị ka m were nduru ndị be anyị ga mee nke nwunye m oge nwoke a nwere ike jee mechaa sị ihe na ịgbanye ya na ndị na-enwe ụmụ anyị ịfụ na ole isi na-abụ ọ ya bụ ọgba na-azụ je jụọ ọ bụrụ ndị ya bụ ime ego ịhapụ nwa onye nwe jide bụrụ ndị ya bụ imecha ego ibe niile ị mụrụ ba agwa gị n'ọfa nwe banya na-aza ụmụ gị mana ibe ọbụla bụ ekpe ya eri na ha uru ya eri na ha dịka anụ bafa ma nke atọ ọzọ rụọ gbanwanwe ọ ya bụ ịjụọ nke ahụ ọ bụ ha na onye ego here o nwekwara na ọyi nwoke agbaghị na ana m adụ ya mgbe ahụ ọ bịa na mgbamba ya ibe ndị Anambra na Imo gbara ibe mgbada nke ọzọ nwoke na-ekwu na anaghị ogheri dịka isibe akwụ ọ na-esi ọnwụgọ o wee bụrụ na ụgwọ nwoke ji n'obodo na-akpa na aka na o nwere nke o mezuchapụgheri na ibebe nwunye ya maka nwunye ya chikwa Imo ya nwa na Anambra emegido mana nwatakịrị a na-ekwu ibe a gụwara akwụkwọ ntị ọ bụ na mahadum dị n'Ọka ya na ọyị nwoke a dị n'ezigbote mma onye otu ọgbọ ọmụmụ na ya si ofu obodo o megido kọta amụ nsị a na ineruo anya na ị nwere ego na ịkarịrị ibe nzu nke mee ịma onye ị chọrọ ịnụ obere ọrụ na-enweghị onye ị chọrọ ịnụ oge ụfọdụ a na-enedo anya na enyo were na-etu afa ife Igbo jikwere were nkwụ enu mere ibe dị na anụmanụ nwaanyị bụ na ewere mmanya ndị ọzọ ọ bụ nke o ji agwa n'ahụ mana nkwụ enu ibe ya bụ itete ya n'ụtụtụ ọ na-atọ ịnụta nwaanyị izizi ọ na-atụ ime n'aka nka na-egbeda ịma kwaliti ihe mgbe ịtụtara ya ịma na-etu ya oke aba were na-ahụ ya ọ na-agwada ya gbaka ọ na-aka ekwu asị nwaanyị kabasịtụ na nsị a na ịma ihe ịfụrụ na nwa mara ịfụnanya inwe aga idobere ego juke na ọgọ gị ibe ya eme ọ dị mma ọ jụchaa gwanwu onye ọ chọrọ ịnụ mara dị ụma jụọ ọnkọrọ gị na ụmụnne nne ya
esi etu a bee ya nke ahụ nna ha fụfọrọ ha agbakọ ibe niile o were azụ aka fon wiri ha ego anyị kwadoje ịcha nata ọbara ya ụzọ esi agbu oke akarị omenala Igbo nwere ka o si gbatị ya ekene m otu a ka ọ dị ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu enwegoro otu oyi nwoke gara izi ndị be ha maka anyị chọrọ itikwu ọnụ n'etu esi ezi na nwaanyị nwụrụ gara izi ndị be ọgụ ya ha ya na nwunye ya nwụrụ ọ bụrụ na ewere okwu na-esegburu ha kpochie ya atụrụ ya achọ mgbe ahụ ekwentị apụtara ha chọrọ ya tụrụ abalị anọ tụhapụta n'ọha dị gịnị na ọgwa ha na nwa ha na-arịa ahụ bịa gwa ha n'ọgwụ biko ọkụ ngwa akpọ m na-ebi na kedu n'ụdị omenala Igbo kedu etu esi ekwu agwa ndị ọgọ na nwaanyị ọbụkọrị so omenala Igbo nwee mgbe o ji dị mma iwere ozi na-ata ntị arụ nwere ike ịbụ mmadụ nọ ọdagbe ma ọ datuo jee suwasa na aka oyibo nsogbu a na-akwado ka a na-esuwa ya esuwa omenala Igbo wee magbuo onwe ya tọgbuo onwe ya wee dobe ya na onwegodo ka o si mee na izibụghị ndị ọgọ ịma onwe ihe a na-asị na onye ayara ahụ dịka oriri ọgọ agba udo bụ na o bidoro ya ahụ na mgbede ọgọ ka na-asị echichi ka ya gbanyejeve ọgụ ya ụtụtụ ahụ ọnwa na-anwụọ ya bụ ọgọ agba udo asị na nna ụdị ahụ ọ yara na oriri ọgọ agba udo ọ bụrụ na ụdị ahụ gbangidi na ndị ọgọ amarọ ọ bụghị iru ojigbo ịgwaba ọ bụ na iru ịgwaba nna anụ nwekwara ga na ahụ nwa ha nwaanyị a karịkwara na ịka na-asị ịgwaba nya na ọ yọbara ahụ agbaje n'ụlọ ọgwụ na ọ karịrị ka esi ka ime ka ha marakwa biko ba nwee ohere babụhatebụ ya ịgbanawakwa n'ihi esikwu ya ọ ka mmaba na-abịa jibachi na-ama nọrọ mkpọkpọ na-abịa ha ama na omenala mana ndị okenye nọ mgbe a na-ekwu ya amarịkọkwa na ndị okenye nọ mgbe a na-ekwu ya amago na-arị ite ka alụ mmiri ewere n'ebe uche gụọ irego eze ha ọnụ ọ dịghọ mma ọ wụkwuori sọsọ na nwaanyị ndị okenye kịta ama m mgbe adanne m nwụrụ akpọ m si m shi ụlọ akwụkwọ gbanata n'ọsọ m maka m esi were kpakọnọta isi nne na nna m ọnụ mbata abalị na-abụ o ji nwụ ha bịa ka gwara mbata gwafa na ejere m Lagos na ahụ adịkwa ha adanne na ahụ ahụ na o siri ike kpachiwe ọnwụ iji ekwentị kpọta agwara m ụmụnne m akpọ sị gwara na onye akpọra na ya siba n'ụlọ ọgwụ ebe o jere nkara ahụ na-anọ ya anọrọ mgbe nna m apụ abalị na-abụ onye ndị ahụ etinye isi na-ele nne aka ya ha azụ ndị nụrụ ya n'ezi maka ya anụnị ama nka m si were ebichi ha ọ na-eweta aka bọsị nke ụtụtụ bọsị nke ịbụọ nsịba na asị na nnukwu ụlọ ọgwụ dị na Lagos si na be ya ha emetenwu ibe dị na ya mana na o nwere nke onye ọcha na-arụ na ya diọkpara anyị emefuone nnukwu ego si ngwa ya mee onye ọcha ahụ kwe nkwa na udo dị ọ na-eweta aka oge mgbede ngwa na o nwere ọgwụ edere sị chọba nọ n'Enugwu ka a nọ akọrọ nkụ ya ruo Enugwu si na nke ha nwere dị ụkpụrụ na ka agbajekwuo ma Nnewi na-egosizi ibe na ibe adị na njọ mgbe anyị na-eti he ibe aka ya na-achọgharị ọgwụ nwa na-anwụ na ya ịhụ na ọ kwadobe n'obi ya ọ kwadobe obi ya o ruo ime anyasị mkpọkọnọta na ụmụnne ha ụmụ ndị anọrọ nso adịghị nso na ba alachacha na nne anyasị ngwa na ibe na-eme mma m na-etizi ya ma bụ na o ji eme mgbe na ọ ya ebe ụlọ ọgwụ eje na-ajụ na ya sịba na ebe enyezi ebe na ibe karịa ịbụ o nwekwara ibe o mere na-akụba anyị mmadụ wee zuo ime ha ya gba mkpịrị ma onye nwa nkwuo wee zuo onye nwa ya nwụrụ na siti aka na-ezo ezo si anafa anụchakwa n'ife mere ọnwụ Ifeọma nwaanyị vụli onwe ya gbaa eli ozu na ọtụtụ vileji na obodo m amaala ya ọ bụrụ iwu ebe mmadụ nwụrụ maọbụ ife ike dị ya ha mere ọsọkwa ya gwara asidenti ọsọ ya na mmadụ anwụ onye aka banaka ahụ ọbara ma marị ọnwụ ụzọ dee ya n'ihu akwụkwọ ma ọ bụghị onye ngwuru ahụ dere bụ ụzọ defụta ya n'ihu akwụkwọ ndị akọwa inwe ha nwa dee ya edetuole gị nha ji gị ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ụwa biko tụpụrụ ọha n'eziokwu gbazụ maka na program abụ ihe ndị a niile bụ ihe nwaanyị gosiri na nwaanyị adịghị mfe ma nwa mụrụ amụ bụ nwaanyị
nne gị nwunye gị ihe mfe bụ nwaanyị bụ ibe mgbe ị ga-eje ebe ndị nna ya ochie jee gwa ha na nne gị nwụrụ ihe na-efu n'ala ị ga-agụsịsị ọnụ mmiri onye ka mma wee jụọ gị ajụjụ mara gwa na nwanne ha nwaanyị ahụ onwekwa onye kiriri ụtara edinara abụọ onwekwa onye ya afụ ya n'ahịa sị ngwa were okwu were nji ya rachara mana onwezie ka ihe si ya atụwa gị ajụjụ asị ifu n'ebe onye mmụọ na igote nwuhe ihe nne gị mana ibigidere nne gị ahụ ya aka ahụ ka wee jezie gba ndị be ha wee kpọọ ya ajụjụ otu ọbụla esi triti ube ndị ọgọ ube ndị nna ya ochie nne gị ochie sikwa otu ahụ tritie mmadụ mgbe ya ga-abịa be ma ha ncha bụ mmesi pleti igbo abụghị ozu o zuru igbo ọnụ onwe ebe ọ dị mfe onwe ebe ozu ụlọ igbo ekike n'ihe ọnwa ada na-eme nwanne ha a na-eji eji a na-asị ya aka nyọrọ aka nyọrọ bụ onye ekwe aka nyọrọ ngwụ maka anyị ebere sị isegburu ala ụmụada enweghị nsọpụrụ ha achọghị ịma m isi ọgbara ịtọ na ego aka dị biko nwụọ na nwaanyị siri ike ihe dị na nwaanyị siri ike nwere ike ka emechanwụ ihe dị na nwaanyị kama ihe dibịa na-agwọ ọgwụ ihe mere na nso na-agwa a na-eri ọ dị mma ogbodo ndị Igbo ndị be anyị biko o nwere m ebe nke anyị yeti ikwu aka nke ọ bụrụ na nne nwa ikekwe ndị be nna gị ochie amarụgwo o nwere nke a na-akpọ okwu ozu iji okwu ozu ụnụ ya akwado anaghị esite nne bụrụ nne were bịa okwu ozu ahụ kpọọ ụmụnna ndị nwe ozu ha nọrọ chere ụnụ edere bịa mgbe aha ụnụ isi na ama bere akwa bataba ọgwụ na nne gị anaghị amịvụ ọnụ ere alala mkpọkpọ na o wutewu tere mkpọkpọ na-abata ọ ndị nna gị ochie ma ele gị na nne gị si ebu ijerebe eje ihe ejere gị nụrụ nwee ndị ya abata asị mba na akwa ya ọkawa ọchị ka ị na-achị mgbe ị bara akwa na faya ma ị nwere ike ịnọgide ebe ahụ akọwa gị ma mgbe ajara akwa ewere karịa onwe ya ya bụ usoro dị n'ịnụ nwaanyị mana ndị be anyị biko onye ọbụla ya nụ nwaanyị dịka nwa mkpọsi wee kwu jụrụ wee ese n'isi jochaa ese ọfụma ka ị ghara ịdaka na ya gị nwa na-ama enyi gba mbọ ga-eme ego n'isi nwaanyị aka mbụ onye nke gị ọzọ dị m oge ebe na-eji ogbu ọja ndị Igbo nwere nke ọ dịkwa ike achịghị okwu Igbo ndị nwe na ndị nwe ndị na-agbanyere anyị aja n'okwu ndị na-anụ ife anyị na-ekwu anyị si ubejie ya debara ụgụrụ anyị na-ekwu ụnụ na-anụ ụnụ na-anụ ụnụ na-aghọta na-esonyere anyị n'oge ime obi eziokwu daalụnụ aka mbụ onye nke ụnụ nwankwọ dị asọ nwajugonne ya daalụ bịagara m n'efere bụ na ụka gara ọfụma ọ bụrụ na aka kachara ụka apụghị mma enweta ihe enwetara aka anyị ụtọ na ọnwa ịnọ ụkọchukwu ndị nwaanyị chọrọ ihe ọzọ ga-eme ya bụ biko kwagide na mmemme a dịka unu na-esogara anyị etu ọchị na-atọ ụlọ ọ dịkwa mma ka anyị na-aga n'ihu mana ọ mmiri ka eji eme aha m bụ Mike Onogo ana m asị unu ọhịa dịka ewe amaghị ya emesịa